asị m nwoke biri nwaanyị biri mana onye sị na ụmụ ọmamite ego agaghị ebi ha were anazelu mmiri ọbụla sị na ihe ọma agaghị emere anyị ọṅụọ mmiri mmiri gbagbuo ya Ifeọma zutere anyị nne mmiri anyị bụ ịna anyị Ifeọma ka anyị na-ayọ anyị kpọkuru Chukwu okike abịa ma kpọkuru chi anyị kpọkuru ndị mmiri anyị kpọkuru agwọ anyị kpọkuru anyanwụ na abalị kpọkuru ndị ichie kpọkuru ezumezu si be nna anyị ezumezu si n'ikwu nna anyị na chi nkwu efugo bụrụ izu ụka ọfọsị ka ihe ọbụla bụ ihe gbalọrọ agbalọ na ndụ anyị ka o doo ihe anya mmiri ka o jedebe ihe ọchịchịrị ihe ike ihe iyi ka o bie amoosu nwoke amoosu nwaanyị ndị si na anyị agaghị enwe aṅụrị ka ya nwebụ ndị wele anaziri mmiri ọchụ nwa ọkụ nwa ada n'ebe anyị na nwa ọkụ nwewe ọsọ ọfụla icheta nwa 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 ọzọ nwere akwa ọfụla bibe akwa ya atọ n'akwa osifụla ya atụ ukwe kwufie ma jiri ya onye a sị na ya abụ ikuku ada ama n'ọnya anyị adịka echinechi ada agwụ agwụ anyị abụ mmiri maka na mmiri enweghị ilo n'ugo ka anyị bụ a sị na ugo chara acha ga echu echu nwa mmiri eji asọ mmiri akwa aka mepeela na anyị ụzọ n'ebe ụzọ na-adịghị wepụrụ na anyị ihe mberede okporo ụzọ ọnwa na-afịa n'ugwu na-afịa na ndịda asị na ọ bụ nwoke anyị agaghị anwụchu anyị agaghị efuchu ụmụ anyị na-eji akwụkwọ ka okporo ụzọ na-erubere ha isi proteti ya na ndị di anyị proteti ya na ndị nwunye anyị proteti ya na ihu afịa anyị ụmụ Igbo ebe ọbụla ụnụ nọ ihu afịa ụnụ agaghị agba ọkụ ụmụ Igbo ebe ọbụla ụnụ nọ ihu afịa ụnụ agaghị agba ọkụ a sị na ihe ọma ka ụnụ ya afụ ego ka ụnụ ya afụ abụba ka ụnụ ya afụ awele ka ụnụ ya afụ kọneshọn okwu ndọ ya nke chi ga-enwe ike imere gị last week ọ ya emere gị this week ya ebutere favor open door success awele otu a kwuru otu aka ọ ya dị n'afọ Chukwu n'aja anyị Igbo ise a sị na ihe anyị na-ayọkwanye chi anyị bụ ogologo ndụ na arụ isi ike abụpụrụ anyị ihe ike bụpụrụ anyị ihe iwu bụpụrụ anyị ihe ọnwụnwa ọnwa Ọktoba a na-aba ya abụ ọnwa mbuli elu na ọnwa ego ọnwa Ọktoba ya abụ ọnwa celebration and congratulation agaghị obodo ụzọ ya na-erubere anyị isi October ya bụ month of success October ya bụ month of breakthrough October ya bụ the month of ihe niile anyị lụziri anyị na recovery the universe will favor us ọkwa n'ọnụ dibịa ka ọ na-elo dede n'ọnụ ofu ụnụ gwara anyị si mụkwuo nọ ya ndị asọra snep nwa amamite ego ị gara ata afụfụ asọra snep nwa amamite ego ị gara ata afụfụ